Ogendi Igbelukwalanu, Igbezukotaranu, Ugwumba Panigaranu. Ogendi Igbelukwalanu, Igbezukotaranu, Ugwumba Paniela. Iti mmanwụ bụ otu n'ime omenala enwere na Igbo. Ejukene m aga m asị nọ maka inwe obi ụtọ, inwe mmekọrịta nwanne na nwanne ịnọsara ahụ. Ọ bụ eziokwu na ọtụtụ ndị mmadụ na-atinye ụmụ ihe dị agha, ụfọdụ asị gị ka asị mmanwụ akọ n'ọgwụ asịrị ya ihe mfe na ajụ. Mana ọ bụrụ na edebe anya ọfụma, mmanwụ bụ iji wee weta obi ụtọ, iji wee kwalite omenala mmekọrịta nwanne na nwanne n'obodo. N'ụbọchị tata anyị gara obodo UBAHU n'Enugu steeti, bụ ebe nwepụtara anyị mmanwụ dị iche iche. Ha tiri mmanwụ iji wee gosi ụmụaka ndị si ekeresimesi bata nekwa etu anyị si eme ya na mbụ, nekwa etu ọ dị ugbu a, etu anyị si chọọ ka ọ dị. Ya bụ iti mmanwụ dị iche n'ikpere arụsị. Ọ bụghị ikpere arụsị, kama ọ bụ ihe iji kwalite omenala. Nke bụ na ọ bụrụ na onye ọbụla kpebiri ịkwalite omenala ya na-atinyeghị ụmụ ihe a ụfọdụ ndị mmadụ na-aga arụrụ nye aka, mara na iti mmanwụ dị mma. Enwe onye kwesịrị ikwe ka e were ọgụ ya panshi. Ya bụ ọ bụrụ na ndị ọcha na-eti nke ha, anyị kwesịrị iti nke anyị. Mana ọ bụziri na ndị be anyị ejiri n'ụzọ omenala, n'aha omenala, na-atinye aka n'ebe dị iche iche na-adịghị mma, anyị akwadoghị nke ahụ. Ngwa soro anyị ka anyị gaa UBAHU. Opurobios Igwe Ajenga. Obodo niile na ha agbazu maka ya bụ mmemme. Mana anyị chọrọ ime ka mata na nke a abụghị mmemme na-asọ nwaanyị. Ụmụ nwaanyị nwere oke n'ọrụ ha, na ọ bụrụ na a na-eti ụdị mmanwụ n'obodo UBAHU, ya mụrụ ị ga-eji hụ ha eburu egwu ha na-agbagharị na-agba egwu. Nke a abụghị mmanwụ a na-asị nwaanyị abịa na nso, maka na ụmụ nwaanyị nwere oke n'ọrụ ha. Ọzọ wee bụrụkwa na ọtụtụ obodo ịbịa asịghị ijele
nke anyị na-ahụ ugbu a dịka anyị na ọ bụrụ na ị na-anụ egwu ha na-agụ nke a ka a na-akpọ eyim. Enwere egwugwu nwee enyim tupu enwe ijele. Ka m pụtakwa. Dịka anyị kwuru na mbụ, enwere egwugwu nwee enyim bụ nke ị na-ahụ ugbu a tupu enwe ijele. Ya bụ mgbe ụfọdụ na-atọ m ọchị ọ bụrụ na mfụ ihe ndị obodo ụfọdụ na-akpọ mmanwụ ijele, maka enwe nke m furu nwere ofu ụkwụ tonye ofu ụkwụ na-agba egwu. Ọ bụrụ na igbuo naanị egwugwu ịma m nwere ofu ụkwụ enu, maka na ya bụ ihe bụ oke mmanwụ. Ọtụtụ mgbe ọ na-abụ ọpụta n'ọgbọ etu a ọ gbagharịa mee agana ndị nwe a na-asị biko na ụfọdụ n'ime ha na-adịkwa isi ike ha jụọ na oruzie na kama isi mmanwụ ga-atọ n'ọgbọ, ndị obodo asị biko na ka anyị nwee nwe ugwu anyị. Ọ ihe mere ebe a kịta, maka na ozugbo ndị na-akụ egwu kwụsịrị ịkụ egwu mmanwụ ga-ana ma ọ chọrọ ma ọ chọrọ. Opurobios igwe ejenga Hello.
ga washi me ka gidi homa o da le ke ga ti kwa ye ba kwa me ba kwa ga je du chiroro de na madali jonye ni gula chikuru we za tuni wori ni ngoye do tu le bi jongere ge maro ga ta le bi ngari so de pe abara ngari onye mara ngari onye maro abara ngari onye mara ngo de mu ye onye maro abara ngari onye mara ngari onye maro abara ngari onye mara ne je so onye maro abara ngari onye mara double we pe so onye maro abara ngari onye mara beche no onye maro abara ngari onye mara shedu de onye maro abara ngari onye mara de wana jalo onye maro de wana jalo onye maro Jalo maro abara njari onye maro ajo ide shugo nye maro abara njari onye maro ide jewo nye maro abara njari onye maro midu mama nkalo nye maro abara njari onye maro na ine berizo nye maro abara njari onye maro mohu ba mankalo nye maro abara njari onye maro na ine gburo nye maro abara njari onye maro makube chino nye maro abara njari onye maro meze ubonye maro abara njari onye maro kubelu ubonye maro abara njari onye maro kubelu kushogoro nye maro abara njari onye maro ma mwade nye maro abara njari onye maro kushedu nye maro abara njari onye maro kodo yogo nye maro abara njari onye maro onye maro abara njari onye maro ishalo nye maro Nye maro nye maro onye na nke maka na ekere ọrụ eke ya bụ ụmụ okorobịa ji agaba ha na-agbagharị na-eme ka ya bụ ebe a na-eme mmemme n'ikpo ọkụ maka na ọ bụrụ na ịma nke ịmakwana nke ọzọ onye ọbụla ga na-eme obi ise boy bụ n'akwụkwọ ka ọ dị otu nwoke onye nneni zara the young shagro I remember Monday Baram Mongo almost Colombia. I was here by Yanga Dikin, no, come and I'm just about parish priest in the traditional ministry. So I was in parish priest, no kind of traditional ministry. Emma no kind and a crusade. And I am Hakwadube. Na IGBO crusade today makande darangoro na ndi polisi na ndi de barren ndi chọrọ inwere onwe ha ndi krabo na bishop na pope ga-emegene ga-anọta ati inye ha ngozi ịtọ ha agbọ ndị bayi sejere agba agbenye siworo osisi kara ka maka mụba agbenye anọkwa bịa ya rezi lezuka ihe je chima bụ ihe ọzọ ọbụla nna chiri ha arụmụla nwampe fuwo mpụla na efuru ha lezuka onye nwachi woro yere gbarmo ekukoro sile da bilalo koro lugorogoro asobaila tala wi safia no ba yesu boro bia lare ma igwe wi ibudenyi na si je gole ejeru litila magonta me ha magu imo kosunuje komeji lugoro abo Obrigado. Eu ganhei da todo o novo. Eu queria chamar de Nollywood, eu ganhei com a cataroca.
Chokpa do fula nya aloha. Edo ke nyama ni bomba bomba. Edo ke nyama bobu. Ekobo. Obe kubo pegije. Obe pegije. Obe kubo pegije. Obe pegije. Edo grinu shalo. Obe pegije. Obe kubo putomete. Obe pegije. Obe pegije. Najele wala jalo. Obe pegije. Obe pegije. Obe pegije. Obe pegije. Agoda putomete. Obe pegije. Ejike window for. Obe pegije. Brumu shalo. Obe pegije. Agoda putomete. Obe pegije. Obe wiyogo. Obe pegije. Obe doro uba. Obe pegije. IGBOJenga. Ọdụ maka na promote n'Ugwumba nọ. Kedu anyị ho na asụ ezigbo Igbo ka anyị na ọdụ maka asụsụ nke anyị na.
asị gị ngwe ejekwe Opurobios Igwejenga. Ọ dị mma dịka anyị na-aga n'ihu na ha ahụ na ụmụaka kpọrọ ka ha bịa kirie ya bụ mmemme, kirie ya bụ mmanwụ, etu ha si na enwe obi aṅụrị. Akụkọ ha ga-akọ ma ha na-achọ ebe ha bi adịghị ebe a. Ya bụ uru ịkpọ ụmụaka na obodo bara ka ha na-amata ebe ha si, ụmụ omenala na ọtụtụ ihe dị iche iche ji mara obodo, ka ọ ghara ịbụ mama tell me say IGBO. Ka anyị na-agakwanụ n'ihu, matanụ na anyị nọ na UBAHU nke dị n'Enugu steeti. Adaka,
Okaga, Nico. All of Okaga. Nagoga. Okaga. Kiara Yaba. I have Taro. I have Kiara. This is too much. Bikoni. And Hano Chiruso. I don't quite have a Side down. They bring the change. But on the side down. Nah, not to one as a money video. Nah, not to Nazo. Nah, not to Nazo. Nah, not to Nazo. Nah, not to Nazo. Get to know your better over there. Okay, get to know your better over there. Get to know your better over there.
Ogbefi Ede Thomas Egbaba nke eji edewa entertainment wee mara ihe na-eme ebe a taa bụ ihe mere wee rapụrụ anyị ihe anyị mụtara n'aka ndị mgbe ochie mgbe gboo a na-eme ya n'ọnwa ise n'arọ a na-akpọ ya Ikeji ya wee ite ekpe na be anyị bụ amegi ogwu ụba na Nkanu East mana ụka bịaziri ada emezi ya ka esi eme ya anyị nwa bụ ụmụ okorobịa wee kpokọta onwe anyị si oke na anyị ga na-emezi ya ya bụrụ cultural festa ya wee ihe anyị na-eme taa na-atụ ya na nke afọ na-abịa abịa ga-akarị nke afọ a na-atụkwa ya na ị ga-enye ha mmadụ like oge m kwuru okwu asịrị m ha na 2023 ihe ifuru ebe a bụ maịmaị na ihe anyị ga-eme because not just one village mere nke a today amegi ogwe alone mana by 2023 through the effort of my brother Edewawa UBAHU niile ga-apụta n'ọgbọ anyị ga-ama ebe anyị si wee bido biko ndị ọkwụgwụ ndị na-ekiri anyị na mba niile onye ọbụla na-anabara na befa chọba their culture and as you do it may God bless you in Jesus name. Ọmụ bụ Chief John Okpube Ogbefi Nnanyerugo enyi duru 1 of Ụba ihe kpọpụtara enyi duru asị nọ oke anụ gba ọsọ nnukwu ihe me nnukwu mmadụ apụta na tata bụ ụbọchị anyị nwa bụ ndị amegi ogwe do n'ụba Nkanu East anyị ji eme UBAHU amegi ogwe cultural festival day kesi wee fọ UBAHU niile nọ ebe a mana ezigbo ihe bụ ofu ndụ na-ebido and n'iji mee ka ịmata anyị nwa bụ amegi ogwe bụ ndị Ijoba so anyị nwa na-anọghaga ahead ịtụpụta atụmatụ ka ihe ga-esi na-adụ mma maka ịfụrụ ihe mere tata nọ ihe obi aṅụrị iji kpọkọta n'obodo nwanne wee fụ nwanne enweghị ike nwanne gị ifube for long time tata ịfụrụ ebe a gụnye na-abụ ekwu ekene so na anyị nwa bụ amegi ogwe anyị nwa bụ ndị Ijoba and anyị ji ohere a wee werukwe na-akpọkọta UBAHU niile ọnụ it's like unity something. Mụnwa bụ Wadegwu Godwin Oteyi na Mcheze Edokpef onye ọmụlọ ụba ihe na-emeta n'ọbụla amagi ogwe iji na-eme carnival and the carnival dọla anyị ncha ma ndị nọ obodo oyibo ma ndị nọ Nigeria ma ndị nọ ugwu Hausa ma ndị nọ ebe ọbụla ha nọ ọ dọtara onye ọbụla ọnata maka anyị bụ ndị na-alaiki ya omenala mụnwa etu nsi wọta ya mụnwa ejego obodo oyibo ọ bụrụ ofu kọntrị ọ bụrụ kọntrị na-abụ ana njekwa ebe ha na m aghọta na ụdị egwuregwu anyị gwuru ebe ha na-egwu ana ọkwa ha nwepụtara anyị ụka igosi gị na ọ bụ ihe kpọrọ chi gị ka ọ ya abụ
onwere ọgwụ akụrụ mmadụ ebe a nwere ịdala ebe a onwere so egwuregwu ka ọ bụ ifere ọka ụmụazị na-enwe aṅụrị ụmụazị nata krismas igosi dat na ahụ ọzọ isi ụmụazị anata ha ka ha bịa kirie ihe onyonyo a eziokwu gị na ha ga-ese okwu so nwere ihe dị na ya na ọ bụ ijiri ọgwụ mebie ma ọ chọba ya n'ụzọ na-abụrụ ụzọ chukwu onye be nsogbu mana etu anyị nọ kịta na-eme na-enwe aṅụrị ama na Chineke nọnyere anyị egbu n'ọnwa atọ echi nwe ogbodo mụbara wachiweze nwe ni ana wachiweze nwe ni yi ndị be anyị alagbo ma jen na musim lole ma gbazi ji okomenya leke nwe de loko nwe de anogu lokomenyi lokomenya aduge dude na bụ nwere ide de ọga mụrụ na gbara dube egbuluke nwe gbara ugochi agbara bi homolo na egbo nwuje agba bi ogori na ji lọbashi leke bendodo yo ya ọ dị mma ị na ha afụrụ na Chineji mana enweghị onye chọrọ ịna ọtụtụ chọrọ ka ọ bụrụ na ihe ọ bụrụ na a ga-eji ọkụ mee ya ka a tinyekwuzi ọkụ maka na obi ụtọ dị ọtụtụ n'ime ndị bịara ebe ahụ ọkachasị ndị si na mba ndị ọzọ wee bata matakwa na n'oge mmemme a ka ụmụ ndị na-etolite etolite na-enwe ohere ịhụkọrịta onwe ha mata onwe ha ịmara nwanne gị ka ọ ghara ịbụ apụọ dịka na mba atụrụ ebe ebi ọ bụrụ na nwanne na nwanne na-emezi ụmụ ihe dị agha enwekwanụ ndị nwere ike ịnụkọ anụ ebe a hazie ụmụ ihe ka ọ ga-abụ agbagotazie ekwuwe okwu etu a ga-esi mee ịgba nkwụ na ndị otu ya ya bụ na ụdị mmemme a na-aba uru ọ na-enye aka ijikọ obodo na obodo ọnụ ịkwalite mmekọrịta nwanne na nwanne bụ eji mara obodo n'ụbọchị tata mara na ebe anyị nọ bụ ụbahụ ọ bụ oriri ụbahụ niile merie ya mere anyị ji na-atụ anya na nke afọ na-abịa abịa 2023 ọ ga-aka aka n'ụdị pụrụ iche n'aha ndị Ugwumba nwe na-asị unu ọ bụrụ na ndị bụ unu na-emekwanụ nke ọbụla ọ bụrụ na enwere ihe ọbụla a na-eme ihe ọbụla kwesịrị ka ha mara maka ya kpọtụrụ Ugwumba n'akara ekwentị 08034714708 34714708 ka gbagwopụtara ya unu kịta anyị enwena chanel na TSTV nwekwe ma na YouTube na ọtụtụ ebe ndị ọzọ ọ ga-eji bụ anyị gwa onwe si ya na egwe etu ndị a si eme ka anyị jiri ọnụ anyị na-ekwu ihe gbasara onwe anyị aha mbụ Mike Onuvo ka emesịa UGWUMBA.